It's time to count numbers. In this series, we will learn how to count from 0 to the hundreds, unlock patterns that would make counting in Igbo easy and fun. Ndewo, my name is Ebere and welcome to Igbo, where we share content that could potentially help you to become confident in your knowledge and usage of the Igbo language. Sounds good to you? Let's count from 0 to 100. 0 efu efu 1 otu otu 2 abụọ abụọ 3 atọ atọ 4 anọ anọ 5 ise ise 6 isii isii 7 asaa asaa 8 asatọ asatọ 9 itoolu itoolu 10 iri iri Now you know how to count from 0 to 10. This is the key to unlocking numbers 11 to 100 in Igbo. Let me demonstrate. The next number after 10 is 11. Iri no otu. The literal translation for 11 is 10 and 1. 10 is iri. Na could mean and or plus, but in this context it means plus. Otu means 1. 11, iri no otu. Following the same pattern, the next number after 11, iri no otu, is 12, iri na abụọ. Iri means 10. Na could mean and or plus, but in this context it means plus. Abụọ means 2. 12, iri na abụọ. With this pattern in mind, let's count from 11 to 19. 11 iri na otu iri na otu 12 iri na abụọ iri na abụọ 13 iri na atọ
iri na atọ 14 iri na anọ iri na anọ 15 iri na ise iri na ise 16 iri na isii iri na isii 17 iri na asaa iri na asaa 18 iri na asatọ iri na asatọ 19 iri na itoolu iri na itoolu When counting in tens, that is 20, 30, 40 up to 90, here is what you need to know. 20 is iri abụọ. Iri means 10. Abụọ means 2. When translated, this means 2 tens. 30 is iri atọ. Iri means 10. Atọ means 3. Literal translation for 30, that means 3 tens. Once you know how to count in the multiples of tens, you can apply the same pattern we used in counting from 11 to 19 to continue counting numbers beyond 20 and higher. Using number 21 and 31 as examples, 21 is iri abụọ na otu. If we were to break this down, we've already established that iri abụọ is 20. Na, in this context, will be plus otu, 1. 20 plus 1, iri abụọ na otu. 31 is iri atọ na otu. Iri atọ means 30, which is 3 tens. Na, in this context, means plus. Otu means 1. 30 plus 1, 31. Iri atọ na otu. So with this pattern in mind, let's count from 20 to 99. 20 iri abụọ iri abụọ 21 iri abụọ na otu iri abụọ na otu 22 iri abụọ na abụọ iri abụọ na abụọ 23 iri abụọ na atọ iri abụọ na atọ 24 iri abụọ na anọ iri abụọ na anọ 25 iri abụọ na ise iri abụọ na ise 26 iri abụọ na isii iri abụọ na isii 27
iri abụọ na asaa, iri abụọ na asaa, 28, iri abụọ na asatọ, iri abụọ na asatọ, 29, iri abụọ na itoolu, iri abụọ na itoolu, 30, iri atọ, iri atọ, 31, iri atọ na otu, iri atọ na otu, 32, iri atọ na abụọ, iri atọ na abụọ, 33, iri atọ na atọ, iri atọ na atọ, 34, iri atọ na anọ, iri atọ na anọ, 35, iri atọ na ise, iri atọ na ise, 36, iri atọ na isii, iri atọ na isii, 37, iri atọ na asaa, iri atọ na asaa, 38, iri atọ na asatọ, iri atọ na asatọ, 39, iri atọ na itoolu, iri atọ na itoolu, 40, iri anọ, iri anọ, 41, iri anọ na otu, iri anọ na otu, 42, iri anọ na abụọ, iri anọ na abụọ, 43, iri anọ na atọ, iri anọ na atọ, 44, iri anọ na anọ, iri anọ na anọ, 45, iri anọ na ise, iri anọ na ise, 46, iri anọ na isii, iri anọ na isii, 47,
47 47 48 48 48 49 49 49 50 50 50 51 51 51 52 52 52 53 53 54 54 54 54 55 55 56 56 56 56 57 57 57 58 58 58 59 59 59 60 60 60 61 61 61 62 62 62 63 63 63 64 64 64 65 65 65 66 66 66 67
67 67 68 68 68 69 69 69 70 70 70 71 71 71 72 72 72 73 73 73 74 74 74 75 75 75 76 76 76 77 77 77 78 78 78 79 79 79 80 80 80 81 81 81 82 82 82 83 83 83 84 84 84 85 85 85 86 86 86 87
iri asatọ na asaa, iri asatọ na asaa, 88, iri asatọ na asatọ, 89, iri asatọ na itoolu, iri asatọ na itoolu, 90, iri itoolu, iri itoolu, 91, iri itoolu na otu, iri itoolu na otu, 92, iri itoolu na abụọ, iri itoolu na abụọ, 93, iri itoolu na atọ, iri itoolu na atọ, 94, iri itoolu na anọ, iri itoolu na anọ, 95, iri itoolu na ise, iri itoolu na ise, 96, iri itoolu na isii, iri itoolu na isii, 97, iri itoolu na asaa, iri itoolu na asaa, 98, iri itoolu na asatọ, iri itoolu na asatọ, 99, iri itoolu na itoolu, iri itoolu na itoolu, 100, otu narị, otu narị. Our next video in the Numbers series covers counting from 101 to 200. If you found this topic helpful, you can browse our channel for more Igbo language content. Vocabulary are the building blocks to improving your fluency in Igbo. Curious about knowing 100 words that linguists have identified that are resistant to borrowing? Click on the video showing on your screen.